In this age and times comes great ideas, sweet memories, new techniques, untold stories about Africa and the world at large. Guess what? The new age brings on board a brand name in broadcasting technology. Introducing Age Television. At Age Television, we serve you with professionalism in news and event coverage. Even a Buddha Biarabia, a Buddha in a Burkabia Boston, a Buruku Gia, a Brumake. Oh, nobody share would go anywhere, but oh, yeah, Bruce or Bian Eba, Bonu, Diana, Ball, or another. One day, you'll never do a Only you do Moka, only do a Moka, Bitolema, Diana, now we who in a grenade. When you bear Shosha. No, the Shifo, you be Shosha Habom, that we shout, and no more could now on my bed. We're going to jay about Motomoka now met on a medible. We'll be able to imitate her. I'm quite your way. When I be strong with her, or she gave me away, no where you became. Never leave you would tell him at all. I said, when you're saying a bridge. A brown never have you boot. You have and be shareable and grubble. A back on Mocaro, a Bobanza. Did some way a bedroom with one of Motawa, I never know about any brand of Labrador, Brabia. You say, okay. Manon could have been about how you but not with Cabernet. Man, I don't know about Mudag when you been to Dagon and I'm I am where Muka to tell you. Mom, Muka and Bonai. May I make it or say to Mamma and man will be a mayor. Woman will wear my woods. Now, look at my camel when you bend the cool Dagome. Uli akatawasha wuma yemo boya mu kentan atwaza ibwe uba fana ba de wrong amwe bunde yi anu nega lo fono o ma lo so nya ada hanwan tu da gon ye pe mo ne wan ekele abudu one Judaga. So, or your begos and Lumune and Tanka Ababambe, who you and I go Yaponia. You do I and do your boom with. Every time go 100. Or go to money, you do only a dama in Boba, or you go to all boy over, or you bend the easy where. That is urban Woodagum where. And will you also mutual age? And wouldn't be back 9 lemon. And he also lemon and a slave trade. This is so far. This is so far. No, where a minute. About Toromado, War. Mobile won't go to my show. No, on Bueno. Now, I'm glad you do here. More cobanana than in Bella. Kaji Kwani. Manadaman and Lenda Hill. One day buying. You will not have Kala Hill himself. Woman Helen. In a good Nandele Blam Babondo, a clim Nahamid. Eleno, one mother, young mother. Young mother. One 11 one. Okay, you go back to go where you don't where Belinda Amway. You want to go down there shy there, and let you go with me one day. And the blind one in it. Go in it. You go in it. When you buy Nana Talo, you book it on you hold, almost come no year is a chuban lily. When I hold the hour, Mamma. I took an atrapana to Chrome on a tal. Not a boy, one day, Ugaman, or Mamma.
Akụgburu ha bụ na ndị na-ahụ ha na n'ụzọ pọtama akụgburu bụ ndị be anyị enwe ndị ụfọdụ alụfọgbo n'ọhụ ebugowe na irrigation maka masị ana na mmadụ mere ihe mgbe anyị mana ndị zuru amadụ dị ọ ka dụka mgbanye ụha na-emekịta ọkwa bekee memerụ adịnwudezi mmadụ ji ekpochiwe na ahịa na ọkwa bere onye ahụ nke adịnwu ndị mmadụ ahụ fiam alụfọ onye ahụ dịka mgbere ndị na-agbugbu ụfụ ahụ n'ihe na ebi mmanya ka edemanya ka de onye mbara na ka fiam ọtọ ha jewere kwa ozu mana mgbe ochie na egbe ogwujiala enyi mmadụ ha dị gbuo mmadụ ji dee na ndụ para onye odogowe ọgbọgbụma ibe ndị ụfọdụ ndị ebe ogwu nwa ndị ebe ogwu na-emebi fọ eji mmadụ enyi mmadụ mgbe gboo na ndị ụka ndị eti igede ebe ogwu na-eti ubere ọkpa mmadụ ọkpa eke n'azụ ụka ejike ha mmadụ eke n'azụ ụka anyị makwa n'ihe ọgbọ ka akọwala anyị mana o tere eji ake ihe ọzọ m chọrọ ịjụ bụ mgbe anyị na-echetakwa enwere andị akụ ịkpa ịma na igba andị akụ bụ andị akụ ịkpa mfọ nwoke anụ nwoke kalel enwere egwu nke enwere ịkpa nda bido achị na mmadụ a na-ete na onye na-ete bụ onye gburu agụ onye gburu mmadụ kọgụgụla maka nke a mmemme kirigbe ọkwa dọrọ ada ọ bụrụ ndị gburu agha ọ bụrụ na igbe gburu anụ ọkpa isoro ha taa igbu ndị gburu mmadụ agba ndị abịa na ndị ka egbu mmadụ na juru ha na-enyefe ha na anụmanụ ete dịka ọsụmanụ nchukwu anụ bịa na-eke onye ji chọta bụ chukwu agụ igbe n'ebe anyị ọ na-eti bịa mee gị na eke m tukwuru enye mmadụ ije gba chukwu agụ igbe bịa bụọ bekpa bịa nụ eke ohe okwuru pawe ụzụdawa emekuwe ya bụ chukwu ịma kpọ n'ihe ndị evu ndị ihe niile chukwu agụ tụrụ ebe anụ kirikiri chukwu agụ gburu ha bụrụ ndị kpara ike emegbu ha na bụ tegbuo ihe na anwụ ha eke ndị ọzọ bekabịa chebe ndị kpara ike eji ala ewe ebebe onye achị onwe onye n'ọbụ o gburu agha mbanị ihe ọzọ bụ mgbe enwere mgbe a sị na a na-ebu like ama ejima ihe a na-eto albino ndị ọcha bara ndị ihe oso mee ụdị ha mmadụ nwe ejima eji ebego ihe n'ihi nwere mmiri wewere amatagbo keme mgbe eji kwụsịa ibe anyị ma eji kwụsịa ibe anyị bụ ugbere na-eko mụrụ ejima abechugbe udebana ji bagị na-enwe otu ịbagị na-enwe otu abụọ n'ọzọ a ọ na-edute ọ na-eje n'ụmụrụ ndụ nke ọzọ dịka nwata ahụ iberibe je n'ụmụrụ nke ndụ nke ọzọ ka o biletere mba achụbe so oge mmadụ na-ekwekere na ejime mmadụ anachi mmadụ ọba ihu amụ ebe mmadụ na-amụ mmadụ ndị eji egbu karịrị oyibo pụtara m onye igbukwa na-enu emere n'onye oyi akwụsị na ya ndị kebe abịa gwa chụcha mụ ejima ma anyị na-achọ ya ma na-aghọta enwere ifilu dị important bụ ihe anyị ga-erekọd a ga-edochiri fọ ụmụ ihe anyị sibozili ịmata ihe anyị na-edoro ụmụ bụ ịmụta nwa ise eso ntụ omenala n'ihe na-eche mmadụ bụ nsọ omenala ndị na-amụ anwa na-eje n'ụka m amụrụ ha na ibe ihe m onye amụrụ na dịka n'ihe a amụrụ ya n'ibe echichiri ibe ha chiri echichiri nke onye ihe chiri ọtọ bụ ebe ụbọchị echichiri ibu na agbụpụrụ aka ụbọchị nana onye nsọ anụ ji dị mma ntọala bụ ịma na ihe na-asọ onye ije kpaji mmadụ asọ nwaanyị ikwu na ibe nna m ọgọ m nwoke mụ na m ji emere nna m maka nna m hụgwara m aka maba ya si na nna ya danatakwa agha ma a na-eji agụ isi ego ajọ ọba n'okwu mgbe tụfugbo ya mmụọ na okwuru ekwu n'isi enye na oghere ya dịba o weta
menom otita gwogi shi wo hye menom na mba nada ejo juba gini woro ha mo ba ni fu na ho hye na takala ye ho bo hye na akakora juba he ye dute juba go hye tum ni ho gori abo shi ya be ko emme mo ebukwa ya shi no ya gba ye gine na juba ye menom ma bo na sonso ana ntana bo dada na nwunye nwenewu ada nwaanyị goso ndị mmiri ba ndị ne mmiri ba ga mmiri nunu mmadụ geje na kwụnụ ba mmadụ geje na wonshi dole mmadụ shi ne gbe ya no kwa so mu ya ni be na emeje be na binu eke no be na afọ ime ya na bo mbo metu ya na ho na onda ha na no le fute na jiba agworo ihe obuna na de je na jibe nya na ehubo duka egwu anubu ya ihu ani ihu ogburu no ebe na be jedobe onye na so do ha na ihe na eme ino wude je na ụka mga na arụ ala atụfuru ọgbọ wekita ya hụ no na ebe onye ajam Oya ahụ ikwu be ha na-etu anụ nshi maka m na-elote mgbe a na-egwe je na nta ma ebe ụmụchi a na-aba mmadụ ịba na nta a na-akụla m akụgbọ ye a na-agbụ ọgbọ mma ụbọchị anyị nọ na nta maka na apị ndaba m ọ na-egbu m egbu mgbe gboo nchi gbam ka ye batanchi mama apị chukwu nwunye ike m onye ọma nọkwa gbam ndụrọba m dacha ya nke tasa nchugbo mgbe ahụ biro mee m ihe ọ na-ehekwa m jije oke ahụ ibe nga oke apandere m nyere mere m na-eje tugo ọzọ ngiri na-eme onye ahụ ngiri mere acha na apị ọcha apị na ala ngiri chumkwuru ya mkwuru onye si na pịta ebe ya penyere m gbaa wegbuo ya nke ya penyere m ọzọ gbaa wegbu nke ya penyere m ọzọ gbaa wegbuo n'anụ baha m chumgba ma nwere ọbụla nne ke m jepụta wangara nke ji awọ shen obe ihe na ọzara ma ga ebu emebu si ma ga eme ke panchi m dana m soro ibe mba nta oke ahụ ibe nga oke na ụmụ agbọ ọbụla ebe esisi abalị ebe nwanne abalị ebe ka o jiri atụta ji n'ọba kwụọ ebe n'ike boo baha ogbegbu ha na ụgbọchugbo ọ na-esi esi enwe ndị ọ na-esi n'ihe enwe ndị nwere anụ nsị ọ bụ mmadụ niile enwe ndị nwere mana okwu ka ọ nyere si a na-eme ka ya gbafụ ya niile anụ nsị do ọdụ nye ka nkọrọ gị ifuru ido nsọ mgbu nwa tukwuru m nke nọ ido nsọ bụ na efutara dịka m na-ekwu okwu m ekwu m nọ ka m jiri na amasị nọ na mba ga ezigbo nwadị m jiri nọ ndị bụrụ jọmpa mba ahụ nwere ihe chukwu na-edo ọgwụ ị na-emebe ị na-ama ha bụ ị na-eme iwa na-achị na ịbụ ngwụrụ ọrụ na ije ọhịa na ime ihe abụla ekwu ọmadị n'ezie ifu ije nata amadụ nkwụ na anụ ihe gbara je nala ya ma ego ma ebe ekwu ị na-eyi mgbo mee njekwuru onye gbagoro ego yi nala ego nke a na-adịghị iji je kele okwu ọ na-eyi mmadụ nna onwe m tụkwuru ahụ mgbe m ka na-ejedo oso n'ihe akpọrọ m ekere nchi na ọsụ mmekịta eme ya m natakwa myigbukwa ya m ka ndị be m onye m na-eji ụgwọ mmadụ inye m bụrụ anyị bụ mee ya nọ na-ekwu okwu ibe anya ọma n'anya ọ na-abịa gwụkwa ha ma gbụrụ mmadụ na-abịa ebe ibe m dị ka m na-ekwu okwu m isi m bịa jụọ ọrụ ha ma duru ma jụọ ndị ugbo nwere ọbụla nke wadị isi ọchị iji kpere ndị bụ niile ma na-abịa maọbụ ihe a na-ekwu okwu mbịa ma chi wụrụ ọhịa ebe na ị na-enwe anụ nshi ị na-enwe anụ nshi onye na-eme ji onye nwe anụ nshi a na-agbọdala ogwu iwu dịka okpochi ahụ ebe a na-eme ihe ọ chọhụ nna nwụdo ogwele imekwara ihe hafa mana isi ọnwụ jebafe gosi nwe ha bụ ndị gbafụbara ebe anya ogbugbu ha nke ka mekwara ụbọchị na nwaka na-emedu ụfọdụ
Mbafu blamba no bi ne ya do heye ko bushuela. So aba no shede. Je no oshi na makwa abo remark. Mane board bodan. Ba no shede boni han tukuram. Odo no oshi. Ihe ọzọ m chọrọ ịjụ bụ ihe dịka n'ihe igwe a n'ihe ọ bụrụ na ndị otu ya like mara ndị wụlọ ọjị jekwe a n'ihe jeshe ya na onye a mekwara ihe ahụ mee ihe ahụ ọ na-alụ ọrụ ọlọlọ bụrụ mmiri ọkwa nke kamele ibo no ụmụ ụbọchị na ọkwa jere n'ihu a n'ihe bifo je nyime nwata n'anya keke mụ ọkwa na-achọ enwere ha che omelacha je gọọ n'ihu a n'ihe ọwọ mmiri je gwa ka m ju kejikara m ọ na-eme nke uwe eze m hụrụ na-arụ ọrụ n'ugbo jere ọkwa na ọ jere na nwere na jan oje megbo ihe na je kagbula n'ihe owuru je okwukwe oje wuru ihe chie ani begole okwu n'ụka ye tewe ego n'ime woro luka na shi onye ọbụla dokwa odo che wote ọkwa ashirim meje kwa mai ihe n'ọdụ ibe anya mega ma m hụrụ onye n'ihe nwude jinde duka a na-ajan nwude jinde ye onye akpọji bụ otu bọkpa oji ihe do mụta mma onye nọ shetọ m hụrụ n'ibe anya oke a n'ihe ji emeji ya ọhafe ina ha anọ ịha ha ugbo enwere nke a che onye kabo ya n'ebe anya mega nwa n'ụga omude nwene ya omegbo ojeje kwata na na onye be kpọche bịa were ọbịa ya were pimegbo ya anyị emegbo ne ya abaka ha fa na oke